Foundation onye ọma na-ekele m gị. Obodo onye ka mụ na-ekwu maka ya. Kenelu ụmụ Chief Olido Sunday Idoko na ị ga-adị ka echi. Ndị meloga karịa na ndị melodogwu eriga. Oji moto eme ọgọ mana ijizi ụna eme ọgọ na nke ikpeazụ a. Onye nwelu gị na onwere ifeli mma. Nwa ka nwa n'ịdị mma onu na-ekele ye. Nwala bụbu ekele bịanụ osi n'ifi melo n'ọdị mma. Onye ọma jide ka iji n'ifi na-eme n'ọdị mma. Ego amaka, ego amaka, ego amaka, ego amaka. Odogwu n'ifi imeli akarịa. Ndị nyela aka erika. Ndị na-azụ n'akwụkwọ akarịa. Ndị lụlụ nọ na verika. Onye ọma niile eme ọfụma. Ị na-emezi ife ike. Ọfụma na-agọlụ gị bụrụ nka. Ife ya eli ya afụkwa na gị sọ ife ya eli ka ị ga-afụnụ. Ọbịala igbugo asị m ya bụzikwa onwe ya. Ego amaka onye ọma na ọ ga-adịrịrị mma. Asị m na ego amaka. Ego amaka. Ego amaka. Ego amaka. Ego amaka. Ekene kenelu modogwu n'Olido Amaka Foundation onye ọma na-ekele m gị. Obodo onye ka mụ na-ekwu maka ya. Kenelu ụmụ Chief Olido Sunday Idoko na ị ga-adị ka echi. Ndị meloga karịa na ndị melodogwu eriga. Oji moto eme ọgọ mana ijizi ụna eme ọgọ na nke ikpeazụ a. Onye nwelu gị na onwere ifeli mma. Nwa ka nwa n'ịdị mma onu na-ekele ye. Nwala bụbu ekele bịanụ osi n'ifi melo n'ọdị mma. Onye ọma jide ka iji n'ifi na-eme n'ọdị mma. Ego amaka. Ego amaka. Ego amaka. Ego amaka. Odogwu n'ifi imeli akarịa. Ndị nyela aka erika. Ndị na-azụ n'akwụkwọ akarịa. Ndị lụlụ nọ na verika. Onye ọma niile eme ọfụma. Ị na-emezi ife ike. Ọfụma na-agọlụ gị bụrụ nka. Ife ya eli ya afụkwa na gị sọ ife ya eli ka ị ga-afụnụ. Ọbịala igbugo asị m ya bụzikwa onwe ya. Ego amaka onye ọma na ọ ga-adịrịrị mma. Asị m na ego amaka. Ego amaka. Ego amaka. Ego amaka. Adọrọsị Enugu Ezike niile. Ezike ọba nwelu mmadụ. Ego amaka na-ekaliga egwu. Ọga ndị ọga. Eze na-erifio na-enwe nwale. Ome ọgọ mele ọgọ gaba n'ilu na na-egboghị n'azụ. Olido gboghị n'azụ. Ezike ọba niile gboghị n'azụ. Ego amaka. Ego amaka. Ego mara mma. Ego amaka. Ego amaka. Ego amaka.
ekene kenelu modogwu n'Olido ego Amaka Foundation onye ọma na-ekele m gị obodo onye ka mụ na-ekwu maka ya kenelu m Chief Olido Sunday Idoko na ịga dịka echi ndị meloga karịa na ndị melodogwu eriga oji moto eme ọgọ mana ijizi unu eme ọgọ na nke ikpeazụ a onye nwelu gị n'onwere iveli mma nwa ka nwa n'ịdị mma onu mụ na-ekele ya ọla bụbụ ekele bịanụ osi n'ife melụ n'ọdị mma onye ọma jide nke iji n'ife na-eme n'ọdị mma ego Amaka ego Amaka ego Amaka Amaka odogwu n'ife imeli akarịa ndị nyela aka erika ndị na-azụ n'akwụkwọ akarịa ndị lụlụ nọ na verika onye ọma niile eme ọfụma ị na-emezi ife ike ọfọmụ na-agọlụ gị
Iji nwata n'ụlọ iji zuru ebe ọzọ ndị ikpeazụ a oke nwa na-amụ enyi Amaka onye nwere gị nwere ibe ọ bụ onye si eme ka ekwesị abụọ ya onye si eme ka ekwesị abụọ ya tụba ga-amata odogwu eji mara m bụ ego Amaka nọ na ọ bụghị na m ji ego na ọmụchọ ha iledere na ego Amaka ma ha ile machiri m ike mgbe ịbaja na-asụ ojimoto eme ọgọm ideme ya mbe na onwere anyị na-afụ gị ihe ijide abịa ijide asị igwe nye na binwere tupu inwere ya agwa ya maka abụ echichi a na-echipụta na mmere gị jide ebute n'ihe dara ya bịaba asị ihe na binwere ya n'igwe ihe mere bụ na site na nwatakịrị n'ihe dọị na adịmọyị ma m na-alaiki ihe mere ọfụma ihe m ji jee eweta ndị gift inye igwe bụ na igwe anyị na-azọdịghị azọ ka ndị obodo ọzọ na-azọ igwe azọ o nwere na-alụ ọgụ kpote mmadụ maọbụ igwe na ọ naghị emedịghị n'oruru he anyị kwume asnọba enyi atụmabụ peacefully ọha anyị lele ma anọba eji ebe igwe anyị so n'ọbụ ihe m ga-eji ihe mee encourage to other people ma ọgụ ụbọchị ọzọ ma abụla azọla azọ na-anaghị azọ eze azọ so and igwe kome mụ na ha bụ the same son name mana ọ bụghị na mụ na ha shi nọ na adị maka anyị shi ma ọ na anyị na-ebekwa ihe geda na anyị bụ ndị Olido ị nwere ya agwa ya na ha na ọ ga-abụ ya ga-abụ igwe nwụsara n'ime a na-abịa n'obodo n'ọbụ igwe onwe m ihe na-ada ma ọ bịa na-asị iji mebebe igwe iji mebebe agwamam igwe ọmara ndị na-abịara ha na ọ ga-abịa ya ga-abụ igwe Olido nwụsara ibe nwere ya agwa n'ime anya igwe na ọ ga-aghasịgo onye ifuru anyị asị gị na ọ daara na ọ ga-abụ igwe ka ọ echiri achịkata ya bụ ọchịchị enyere n'aka nwụsa ndị mara m n'Enugu Ezike mara nne m abụghị somebody na-eme kebụ maọbụ onye dị bita na ihe m nwere igwe bụ ọchịchị anyị a bụrụ ọchịchị ya aba n'ọha ile n'ihe ya bụrụ ọchịchị mmegbu no as long as I know mmara ha na family ha na ha abụghị ndị na-eme ihe mmegbu ma abụkọghị ya je ka ebido eme ka agwa bụ ihe abụla ihe ya na ihe bụ eziokwu ya kwure ma ọ na-eziokwu na-emele ma orishi nka so n'ebe my prayer bụkọma Chukwu gbaa ya ume because ị nwere ike esichara na ekeje eme ha anya ma ha bụrụ ezigbo ele ihe dagadaga memebi blabla ezigere na ọ na-amaghị ọmụne ute ekpere anyị ile na sọpọt anyị ga-enye n'oge ka ya kwe ka ọtọ ya ya okpo jiji abụ na Ochiriozo the second ya bụ ihe nwere ịgwa ya anyị gara asị gị daarụ na ihe ijiji abịa ya bụ mmemme ajọchiri gị ga-asị gị daarụ asị m ya ya were nwanyị nwekpere moto nufe na ka ọ ha ọ bụ na onye oshi ike na ma emechi ike Yes, so now this period we are here now. Amaka is here to present the gift he has for the Royal Highness today. So let's see the gift he has today to present for him. All the music, please. Let all the music stop. All the music. All the music. Stop. Wider, wider. Yes, sir. Oh yeah, don't be going. Oh yeah, don't be going. God bless you. God bless you. Eja ise obi amuri juru me honda
and asị na ka onye na-eme bekwe na akwa amaghị m na ọ bụrụ ndị bụga ezigbo ene na ndị mmadụ ya anọghị mgbe nye ha ya ejuru nta karị ma ashua karị ma deke no I'm very very happy with hanya chukwu shije me ọha aga gabụ onye ọya bụ gbachara ọsọ ọgbakụtebasị ya nna m n'ọha ya ba je chere o n'onwe ka o shi ya dị na agbakwutere amaghị m ndị bụ onye akam ha amaghị m ndị bụ onye eziokwu and amaghị m na ya kọntụ n'eziokwu nufe nna gị ji amụ gị ya chido me ọgụ ka ọgụ ma anyị jere isi nka na mụ na ụmụ on behalf of my foundation Amaka Foundation and Amaka Mass Transit anyị ji dis obere moto nye obere moto nye anyị sịrị amaghị m n'ope azụ igwe n'igwe kwesịrị oje amaghị m dede igwegote ka kanyere ya nọ bụ ka ọ dị m n'obi be m wotekotere onye gasị na onye ebe ka m ruru na m nwe mme karị m onye ka m ewote be m ji ya sị ekwe abụọ ekwe dị moto bụọ engine dị on the key nọ n'ime fuel dị na ya ga na atụkwachikọ ma 100,000 n'elie iweletere ekpara fuel ọ bụgodo 1 week na ọ bụ enye ebe nwere m ji asọpọt igwe Olido bai igwe ga-azọ dị ga-azọ igwe ga-enweghị nsogbu na ha gaa mechere gị n'Enugu Ezike ile Ochiriozo ya bụ Amaka ọ ya dị ngọị echile ya ka ngọị karimanta ka ịkwagbo m na ndụ ịma dị ka na-akwa m na ndụ ekpere m bụ nọ ya dị ngọị ma ya na m sị nọ ya dị ngọị ịrụle gị mgbe iji ekwu meta ochi ya jaket efule gị amasị na-ejikọta ime ọnụ m ji ayọ ọnụ gị na ọmụsị chukwu ya ọrịa ọnụ gị chukwu amaghị oke o nwere ike o ji ayọ ọnụ gị nke chile ya dị ngọị ịchọkọghị n'ụzọ ọjọọ enweta ka ogi na ọ bụ ewojen gị ihe ewojen bụ ịga na-enweta gị chukwu abịa m unu afụ ebe anyị o nwere ka anyị na-eme n'ike ma ha na ọdụ onye si nọ ya dị mma nọ ya dị ya na onwe onye mmaji na ha Jizọs udodo echiche obugu n'aka iji ewote n'ọkọkọ ga-akọ mbọ m te na amamihe te na ego na ya emekwue dị ihe ile te mmadụ na-enwere mmadụ nwezuru ihe ile o nweghị eji akọ ga-akọ n'aha Jizọs nga na asọ na omegbe ka mme ha eye ịlaikiri mechime gị n'ichi ire m ebido nta ị nwere ike ọka bụ na-ejighị okpu mmanụ ga-echi ego ejighị okpu echi omegbu iweta okpu ma nchime gị ha karịghị ekelenu God bless you. I kelere chukwu na ekpere elekpenu m and o wekomere ihe ọma he ma ọ na chukwu gọziri ngọzigbo ga-aba ihe ọma adịla be m na-eje ndị Fidelity Bank and the Union Bank jee ha m ya bịa nwa benye mụ na ihe emete m ihe bịa ma ihe enwere ọkpe mechiri gị ọnụnụ ebe anụmanụ na-agwa mere m jekwu na a na-eji igwe na-ebe anyị na-eme coronation ebe asị na ha eze nja na ha m anaghị gift from Union Bank and from Fidelity Bank here ha nọ with me here enye ebe onye represent Fidelity Bank so ma ọ kwụrụ ọnụ ya ka karị igwe ekele m anyị si Fidelity Bank anyị si ka abịa sị congratulations ị ga-achị ka nka ị ga-achị obodo ọfụma ọ ga-adịkwara ndị na-achị mma anyị si ka anyị support our very good friend and our customer with ka a ga-atinye nu fuel na moto
IG 50,000 now support, now have fidelity. Thank you. Oh yeah, didn't go. Oh yeah, didn't go. Igwe. Hello. Igwe. Hello. I'm not Igbo, I'm not from here, but on behalf of Union Bank through Ego Amaka, we are celebrating you. I'm happy to be here to watch the culture and tradition, and I pray that your reign will live long and be peaceful and prosperous. I pray that everybody will be happy under you. Congratulations once more on your coronation. Igwe! You are blessed. Thank you very much. You are blessed. Thank you very much. I appreciate.